Igbo bụ Igbo, Igbo Chukwu gọziri ma chọọ ha mma. Ekele m unu, nnọọ n'oge omenala Igbo. Aka m bụkwa ezigbo nwanne unu nwanyị, Nwaada Ugochi Nwosu. N'ụbọchị taa, aga m agwa unu ihe gbasara emume ịwa ji. Emume ịwa ji bụ iri ji ọhụrụ. A na-akpọ ya ịwa ji maọbụ iri ji. Ọ bụ otu omenala ndị Igbo nwere. A na-eme emume a n'ọnwa asatọ kwa afọ ọbụla. Emume ịwa ji bụ nnukwu emume ndị Igbo ji enwere onwe ha obi aṅụrị. Ọ bụ oge eji atụ ndụ mmanụ. Ọ bụ oge ndị ọrụ ugbo ji ezu ike ma rikwa uru ihe ha kụrụ n'ubi, maka na onye rụọ orie, aka aja aja butere ọnụ mmanụ. A ghara ndụ kpaakụ, onye erikwana ya. N'ihi ya, oge emume ịwa ji bụ oge eji atụ ndụ mmanụ, oge ndị ọrụ ugbo ji ezu ike ma rie uru ihe ha kụrụ n'ubi. Ezie, emume iri ji na-atọ ụtọ nke ukwuu. Ọ bụ oge a ka ụmụnne na ibe ha ji ezukọ. Ọ bụ oge ndị ikwu na ibe na ndị enyi ji abịa elete ndị ha hụrụ n'anya. Emume iri ji na-enyere ndị mmadụ ohere ka ha bịa hụrịta onwe ha n'anya. Ọ bụ oge ụmụnne na ibe ha ma ndị pụrụ njem ji abata maka emume iri ji. Ndị mmadụ na-esi nri dị iche iche n'oge emume ịwa ji ọhụrụ. Ọ kachasị ji, ha na-esi ji nakwa osikapa nakwa nri ndị ọzọ. N'ụbọchị emume iri ji ọhụrụ, ndị obodo, ndị nze na ọzọ, ndị ichie nakwa ndị enyi nakwa ndị ikwu na ibe na-ezukọ n'obi eze maka emume a, n'ihi na ọ bụ ebe ihe na-eme. Anaghị ahapụ ebe a na-echi ọzọ gawa ebe a na-arụ agwụ. Ọ bụrụ na igwe wachaa ji, ndị nwere ihe ngosi dị iche iche dịka ndị mmọnwụ, ndị mgba nakwa ndị egwu ga-ebido gosiwe ihe dị iche iche ha nwere. Ebe niile na-achara ọkụ, egwu na-akpọ ebe niile, ndị mmadụ a na-eri na-aṅụ, onye ọbụla na-enwe obi aṅụrị. Emume ịwa ji bụ emume eji enwe obi aṅụrị. Ọ bụ oge ahụ ka ụmụnne na ụmụnne ji enwekọrịta obi aṅụrị, hụrịta onwe ha n'anya ma nọkọrịa. Daalụnụ, Chukwu gọzie unu n'isonyere m, mana unu echefukwala ikesa ozi a ma sonyerenụ m n'iru akwụkwọ Nwaada Ugochi Nwosu, ya bụ Facebook nakwa na YouTube Nwaada Ugochi Nwosu. Daalụnụ, Chukwu gọzie unu, ahụrụ m unu n'anya. Igbo bụ Igbo, Chukwu gọzie unu.